Dalone I nekene ndi mado nekene ko na yoko alaji wakala ogo ogboshi na mi igbo fule dalone ndi bai dalone I no kwa nuwale gubo ma brudike na kwala inugo no ma bikono evede le gumo ma brudika na kwala inugo no ma oluka wa ya mamma ko be kamale mo oluka wa ya mamma ko be kamale mo adogo atu mo gale tai le gumo ma brudika na kwala kwa inugo no ma oluka wa ya mamma ko be kamale mo oya dezigbo ohwa nande ma alebo mo wa dopu oboya Susanna ko suenu oboya Susanna ko suenu alebo mo wa dopu uwa jije wo gebo wa ba wanem alebo mo wa dopu osumanu akunfo wanem wanazoka inuwe ma alebo mo wa no. Let's go there if I'm alive. Everybody kwa 100,000 osugo 100,000 azuka wane be 100,000 azuka wane be 100,000 osugo 100,000 cash. Hey, olugo ibobo dejenuo obuebi ani aboso oka wogo alaji ina ibelana ewuja won ni ala ese pologo kaije gavia onda arobuto biko no blo na sunu aka no no wo sima yego no ogu aka joyi arobuto mo onda no selection otitana mo 2025 more adugo odie kwema ai adugo odie kwema azuka tusili azuka oji 100 bomb iru odugo ji 100,000 won bomb iru ai oya di egwu okota odi ge egwu ore de buto kesoro wani be minimal go down I don't know to turn up 2025 ibogo miru with 100,000 kiji bo miru also ni ogo engineer onu na ajo egwu ajo ibu na ajo ga ajo adehuna kitie anemena kitie anda ezo tuwa mukawende mwoyo modara bikonu ema na mama rabia omu na ibi
ego mee ka mmadụ amaghị a na-alụ egwu alụ ya bụ na olu ochiri na elu ọba gị na egwu otite anapụta ozi ike otufa chukwu ebuke mmiri mmadụ ugo na-awụ ya arụ ifiri mbọ daalụ na ọzọpụlụ na ego ozu onye ọzọpụlụ nwadị mgbe isi uwe elu ugo chi eluganye chigi elugo chi eluganye na chigi elugo nwayọ bụ ije ọsọ dị n'ọlụ ọ̀rọ̀ bẹ́gù ewu jẹ́ ọ̀rọ̀ bẹ́gù ewu jẹ́ oṣù fada wọn kò ní ológun àjàlá wọ́n jẹ́ jalẹ̀ nùọ́ mọ́ òkèrè yìí fada òkèlú wọ́n yà mí òkèrè yìí fada jọ mú ìwà iná mẹ́tàtà umu ẹ̀nàmù náà iná èlé òtítẹ́ wọ́n sì ní ẹyẹ àìjú òlì yẹ òtítẹ́ náà sọ́sà iná èlé òtítẹ́ ìwọ yẹn wọ̀nyí kóńgò jí ilé òtítẹ́ fada nùọ́ ó ṣe fada wọ́n kò jí kàn onye bụ kisili adịbewe nne m 100,000 ka o ji kpọọ m iru 100,000 ka iji kpọọ m iru ọzọ bụrụ nnu a kisili n'igbe ọgọlọ isi welugo na-ejuhu yobo fada wọ́n yà jàlá nnọ́ ọkọ̀ ga-egwuregwu ibi ji mọ́ oge n'elu wanye egwuregwu fada daalụ na ị na-eli otite na mụ 2025 fada wọ́ọ̀kọ̀ túkọ̀ fada dàlú wọ́n mi kọ̀rọ̀ yìí ó jí bẹ́ẹ̀ni wọ́n mi kọ́gẹ̀lì akọni ọ́ àjọ ànàkú wọ́n yóò sọ bí ní ogo 100,000 oge umau oge gbùgbù kìí ló wọ́n dé gi oge gbùgbù kìí ló wọ́n dé gi òtọ́ wa lé gbàdọ́ náà fún wọn náà fún náà díẹ̀ nígbà bùsùn wọn náà. ojú ọmọ ọgọ isi wẹlùgọ ọmọ ọgọ n'obodo aka na-eme ọgọ na ikanameli omemma eji edu kọmpan udugu na Jakarta mụọ edu kọmpan bụ bikoro esuru na esuru ka nna ya edu compound edu compound edu compound edu compound edu compound edu compound edu compound
oge li akọrọrị ya nwanne m igwere m mmanya atọ igwere m nwoke atọ nụ uji kampari igwere m kampari edu kọmpagbu mmanwụ nwunye zamọkpa ibeka mmanwụ kereli ọ̀rọ̀ mẹ́gù èwì jẹ́ ọmọ. Eze du kọ́mpọ̀dù libego yi, aná èlí àkọ́, àkọ́ anábàtà. Aná èlí àkọ́, àkọ́ anábàtà. Edu nàti èlí rábà, yìí kẹ́nyẹ́ lílí mú rábà. Yíwá rùmọ́mọ́ o. Ibeka, where is the mobile? Odu, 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 where is the mobile? Anda. Oya sọpulu, ọsọpulu ni kudi. Ayiwo na ni best street lu wolu. Street numero umwani mba vama pele eze na kwazugo umwani mba akwazugo nu tina ze lesbon ochuago kia opereka ochuta kia akuzo ilo nasi ana Ebi makuwa makana yoko Odogu na pot Kirisa Ayi wawatu Igwe itegorima dorima Anogorima Igwe mwokolobia Woyo bodeza na mambia lotita Nalotita I want you Esi abu eziotu Osu ebulisi Chiko ye bwebo ma Ewe dukwano Chikelwe Osu ebulisi Onda Nene Chiko debo Onye boy ma Ozu ebudisi Ona atuaka Ebe gemi ya Ohurume Wabu isi enyi ya wabu Ezako Kaike nenu odogu ezako John, the property, Moto Mudo Nibunu, Makachugu, the property, Noga Malumia, even Ayoju, Kokutego, Kowe Malumia, Ezako, what the John property, what wallow, Omogo. Ọ̀nà wáwìá ọ̀bọ̀kọ̀lọ̀ dín lọ́lọ́ ọmọ ọ̀gọ̀ ọ̀nà wáwìá ẹ̀sàkù gíàwáwá náà
Ezaku ya wawa na oya Ezaku mo koroli ogoge buregi Ezaku yibi ji mo gorenu wanye kuwendegi o chiyeluga nenu nunu chiyeluga nenu nunu otija na mama kama anu otija na mama kama ijo otija na mama kama otija na mama kama anu otija na mama kama ijo otija na mama kama ijo otija na mama kama ijo otija na mama kama anda Adama na zaki akusinaji na zaki kedisi ibobo ego ibobo na zaki well ejenuo ndoma na zaki adia ndoma na zaki akusinaji ndoma na zaki ibobo ego ndoma na zaki ndoma na zaki okochimina tunu ndoma na zaki sika never dry ndoma na zaki onda dalone aro buto odugu ibobo ine ezi mu dola n'aka ibobo ọgọsùn náà n'abẹ́rẹ́ mọ́ anako ọbẹ̀ anamu ọbẹ̀ anako ọbẹ̀ alùmọ̀dógún anako ọbẹ̀ ogun wẹ̀lẹ̀ odógún anako kókè n'eli mọ̀dógún ọbẹ̀ alaji agabakalẹ̀ lanu alaji ẹnasi anu oguluma alaji ogun wẹ̀lẹ̀ odógún anako olusia kókè n'elu mọ̀dógún ọbẹ̀ onye aje kamba odógún ọbẹ̀ onye aje kamba ọ̀ndọ̀ imo ejere m ndị saịkị egwu n'ọgọstụ naanị n'isie na anakụ ọbẹ na ọmụbelitielu n'egwu egwu meji ezugo mba ụmụnne mụtara ahụmụ rie nnela sie ọbụzi olu odi sie njebe obodo oyibo ọdịgwosi ọdịrọ ngwosi ka ngwu elu dị ugwu elu mụ ka ngwu elu dị ugwu elu mụ ọnda ọrọrọ mbegu ewu ije ojúni anya mú fẹlẹ odogwu tata aya chochone ọnda akuzo dọpụ ego abọna ego kodo kọstọma anyị tende ego mmadụ onye akuzo bụ nna bili onye welie ibi ihe weli gebu chuchokwu aba nwanne onu chuchokwu anịbe nwanne onu asuka nwanne gị nyere nwanne dada tax ka onye lụ m azụka ayi chiyeluga ya nụnụnụ dala nwanne anya igwe jone bụ na Delta State na Delta State anda odogwu ọba
chalibe onuobe alaji onuobe osugo yeli obi komali kozebi mo honorable wọn alaji gaba ìpàtíwọ́ pa wọn nẹ̀ẹ́jì ìgaba alaji àpàtíwọ́ pa mi ojú à kó sì ní wọ́n sí ibòdò lọ́lànà ló jẹ́gi àti ṣẹ́gun kámẹ́lì kò tìtì alaji lọ́lànà ló jẹ́gi ó agaba kalẹ̀ lánàá ó nà jẹ́ àná. Enachano weza obodo dika tuwa n'egu aro obuto madu abuju wisogo odogu disogo yema isi welu gona dot nalu wanda Kedu maka press edu black wa golo kai odogu dego morafa ala wanda ezo press edu wa golo edu sine edu wa golo igwe dreja Petit Plus je dois voir le monde de double lac. Au double balai, vous voyez, on va me goût. Un mois, on dit là, baboulé, I don't know to turn up 2025. You will see. Cause alone. You will see. Cause alone. You do my give Eva. Eva Greta. Never Eva. Oyin ti dé bi ṣèbí wọn wọ ọ lọ igwe dìrẹ́jà èsù náà máa ní à ọ̀dà ọ̀pọ̀kọ̀lá dín náà lọ. ọ̀dọ̀ ọdúngo ọdí ẹgbẹ́ mọ́. Spanish. Abadugo, adi ebema. Ezo maka, kanke nelu giji. Ọgbọbọ. Ogwobere kobu, olimba. Ogwebulu, alusi ibi aligbo olevi. Alulumu na deli jogbebu. Wemesie, weba poli emili. Wemesie, wego jeni ọwụ. Ekele m ebutele alụsị. Ogbebu. Ọmọ oge ndị egwu n'obodo. Arụ obute egwu. Yogo wakasi. Rafael. Odugu na ọrịa aka. Alụsị ego. Nwanne Nash. Eze nwoke na-ebebe nwanne gị. Injinia Ken nwa agwa ọlụ. Anya na-agwa na ahụ ụzọ. Ihe nwoke na-akpọ Injinia Ken nwa agwa ọlụ. Nwanne Ebisi agwa ọlụ. Ebisi nwanne Sunday. Mọlọgwụ ego nana.
ebe dịkwanụ eji material ọmọgọ ndị egwu ọgọ ga-egbuwa na gị ibi ji mọgọ n'elu wanye egwu n'oge egwu material onye celebrity chieluganye anegwu na kitie onda onye material money si gome transaction kọmelumu 50,000 50 konye melumu abiju onye obodo buzo melumu 50 ilegbule moduli abiju buzo gbaya 50 onda n'ọgwara nyaahụ ka ejigo ịmụ ọdụ a nyaahụ mmadụ gole nwetelu mụ n'ebe na-eti egwu nyaa onye mmụọpa gole nwetelu mụ 190,000 onda ibi ga-ede bụ 30 idego 30 890 242 84 kwụsịrị akaụntụ mụ onda ọbụla na-agba akaụntụ ibe te use bụ First Bank ibi ga-agụ ebe a agụrụla n'usu chukwu mma ibi mere ndị egwu ka nkọlọ ọrọ n'eze odugwu chukwu olugwo weo ije ọta onye sere bụ oji 50 amount n'obodo igwe supermarket ị na-elewu moto obere oge ijiri moto mmanụ ma ọga na-ejo na-egwu ọbegwu ewu ije eji ọkọ ụkwọ tiori ọkọ ụkwọ eji ọhịa mụ n'itiori otita na mụ 2025 ka anyị na-eli naanị Asaba Delta nwa bee ka m na-eti egwu n'ibi ya daadaa tiori ọ na mma ihe ụmụ ka m na-agbọ Denis onye bụ Chukwu Udugwu na ọra nwanne material money na-alụ ọgba akụ ego n'ọra aka ugwu alịalị ọgba akụ ego ebu ego mụbọ ndụ n'isi ọba akụ ego Zenith money di Zenith Bank omego nwanne bụ laki nwanne tobi ọgbakọrọ n'ọrụ a daalụ ni biko nụ si egwu say what you want to say daalụ onye dị ihe ọ bụ na UAE onye dị ihe ọ bụ na UAE United Arab Emirates
Osu Odugu na Dubai Mo Kereli Diongo Isi welu go dalo Ilusio Kene tu baba na kewa Wande elio titana mna kenya o Tata Nona botu na kenya Benadi Sondo Nona etiegu na kenya Oyo begu Ewije Oyo begu Ewije Dalo wanne motiegu Dalo wanne Ije muna the police. Yes. Nobody move was like a joker. Kiribe Battalion, the Yalija. Kahuelu di Huelu Mulasie. Nobu Muka Buza Hugo. Monsieur, reform will go back. Imagine Maya, and the well in the Wellumu, and Welluman, and well in the Wellumu. Every day. For Talmova was Otijana mama kama ije. Otijana mama kama. Sorry. Otijana mama kama. Nerewo. Otijana mama kama. Ije. Otijana mama kama. Ije. Otijana mama kama. Otijana mama kama. Ije. Otijana mama kama. Ije. Otijana mama kama. Ije. Adash. Kaika di igwe mmiri na nam. Dalo nwanne m. Dalo. Obi God. Wansa mo be. Obi God. Wansa mo be. Dalo. Dalo. Wansa mo be. Ensa mo be. Ana mo be. Ana ko be. Ana mo be. Because na yawe. Ema na obologe. Aga na atu pete. Obologe tilegu po na belezu. Obologe tilegu po na belezu. Cheze Eva. Muna tegu mu kereli. Kedu bulak. Wawolo. Igwe roja. Sodogegeje. Ai wa chudu mara. Ai wa chukwu. Woyo bodaza. Abo woke. Mokereli. Eja bu eziotu. Onyami gule nwo ihu. Ai, eja bu eziotu. Igwe mbu Okolobia. Ilusie Kenal Aji. Odogwu. Nantata. Omelibonogu. Jibu. Mwera Mwambe. Engineer. Ige moto mumau ki betamazwa. Ije mau. Kambuli ana. Onda. Ije ni go wa manga go rejo ego. Imani bunra. Imani bunra.
igwe dịreja agwalụ ọmọdụ Chinedwe Anda igwe dịreja ọgaranya na-eli ego ọ na-enwe anwụlị igwe dịreja Chinedu awalo eji 200 melu moto ọmọ gbọdọgbu $1 wọn mọta wá bàkà $1 mọ ògèrèlì ajambo wọn ma ugbo ìdẹ́líjì wọ́n bà ugbo ọmọ ọ̀gá ezi onye ìchàkà wà n'ogbu n'ike ọgọ ndị anya m n'ogbu n'ike ka isi bịa ìchàkà mbara nwunye m ikoro oyi mụ na ndị egwu m ikoro oyi odogwu n'ogbu n'ike ìchàkà wà nwunye m ikoro oyi ọmọgọ ọ̀nà ọ̀hún ya ìtẹ̀ka one lọ́gbọ́dún ike ọmọgọ chukwu gozi oge karịa ọgọgọ egburu eyi ọ̀dọ̀ na-esu esu onye ego Sarish onye m ikere oyi bikonu ọ bụrụ na sunu nwanne m peta ọnụsọmụ nwanne m Paul flawe peta flawe Paul kọmba peta o Paul anatagonu mgbọrọgwụ ego oyi ru anyị ọga na nkwo ọga na nkwo iru anyị ọgbọrọ rabụrụ okwu ọrụ ọdọ chiemelie amadụ m ebe na-akpọ ọdọ 1-2012 Dalo. Anda. Omogo dogu. Nango tiya bakini ogua. Dalo. District. One of all lambe. Kingdom. Mokoli. Adehuna kije. Adehuna kije. Adekuna kizia, ije. Adekuna kizi. Adekuna kizi, ije. Adekuna kizi, ije. Adekuna kizi, ije. Adekuna kizi, ije. Adekuna kizi. Anda. Aye tigiri okutana wandele ada nesi. Ọwọ́ ẹsẹ̀ mọ̀ nsọ́ ya ọ̀sùn náà chi kọlọ̀bí. Wọ́n wọ́n lọ mọ̀lọ́gbọ́ ego. Wọ́n takú abaka iṣu. Ìmọ̀lọ́ yẹn ní abọ́jọ pọ́pọ́tù. Wọ́n wọ́n lọ òun náà méjì mú. Odogu money. Ọ̀pọ̀ ẹ̀yà àtọ̀rọ̀ mu wọ́n àwọ̀ ọ̀lẹ̀. Odogu money. My brother. Odogu ego. Odogu
eze ya na-ejo property na adị na mma odugwu money my brother odugwu kenele asị m anyị ga-eliziwe mmadụ si igwe ha n'ọdị njọ ọ̀rọ̀mẹ́gù ewúje ọ̀dọ̀ fún mi lẹ́gbẹ̀rẹ̀mú abidu Engineer, you move along. Obono obono abudo guano. Morogonwa, morogogo. Onu mukeleli. Obono obono abudo guano. Morogonwa, huya mikeleli. Iso na kasi ru aye. Soto, wa bolo. Iso na kasi ru aye. Adehuna kiti mata bakali mi ananku iwa geku no bala na jobya dalo wanda Begu, ewije, sharp. Abiti, mogeleli. Abiti, obodo Kalesian. Kenelumu. Mane kokala. Kenenda meke wakala. Abiti, kenelumu ekene. Mane kokala. Abiti, kenelumu ekene. Mane kokala. Onyami kene golie kene lumu engineer kan Manjodi kene tuzedi go engineer wara onyami kene lia engineer wara nodumu kene lia obeloga onoru atualia oga atuale mmaji alane Adia, toilet go. Let's say what's that moment? Oh, you make it. Answer.